Ụmụnne m ndewonu. Ndewonu. Batawanụ, ndewonu, batawanụ. Adịm life, batawanụ. Onye ọbụla unu mana anọ m ka mkpe na TikTok. TikTok enwere gị ha na-akpọ ya na asụsụ Igbo. Anọ m ka mkpe na Facebook, enweghị ha na-akpọ ya n'asụsụ Igbo. Nyonyo ihe ọ sọkwara unu kpọọ ya. Adịkwa m ka mkpe na YouTube live maka ihe ọjọọ na-eme ma akpọghị ya aha Oshizọha. Batawanụ. Nke a bụ omenala Igbo efula. Omenala Igbo akụkọ ga-efu. Ọ bụ unu na-amaghị onye mbụ, aha m bụ Nwaada Marlene Ngozi Chukwuka onye ọcha. Abụ m onye Ụmụahịa, Abia steeti. Abụkwanụ m by His Grace the founder of Igbo Women Ambassadors. Na-ahụ na ihe Igbo na-atọ pieces. Onye na-amaghị ihe Igbo, onye na-abụghị onye Igbo amaghị m ihe ọzọ. Ụwa gị ọzọ kpụrụ ekpere ka ị bụrụ onye Igbo, ọ bụrụ na ị bụ onye Igbo. Abụ m nwa afọ Igbo, ụgbọ m ọzọkwa m ga-abụkwa nwa afọ Igbo, maka onweghị ihe tọkarịrị m ka not only asụsụ Igbo, ma na-akpụ ya ngili Igbo, ma na-akpụ ya ihe ọbụla m kpọrọ ya. Onweghị ihe biko ka bifo na-aga fọda ka m kpọbata. O nwere ada ukwu chọrọ iso wee kwuo ihe a, ezigbote ada ukwu ala Igbo. Ọ bụ unu na-amaghị amakwarụ na ugbu a Queen Odibeze m ga-akpọbata ugbu a ka o were aka ya kọwara unu onye ọ bụ. Na ọ na-abụ na nsị unu na Igbo nwere mmadụ. Ọ bụ na ndị ụfọdụ a na-eme ihe na-adịghị mma, na-achị rọbishi, especially ka mkpọkwa English. Nsị na m ga-etekwa English ntakịrị ngili Igbo na ya. Ihe gbasatara omenala Igbo, onye ọbụla chọrọ rọbishi ya, anyị apụtaghị a rọbishi ụnyaahụ. M gwara unu ka m na-ebiro. Aha m bụ Marlene Ngozi Chukwuka onye ọcha. Abụ m nwa afọ Igbo. Ana onye ọzọ nsịkwa na unu ga-eso m banye n'okwu a. Queen Odibeze kaka ndewo nne m. Biko kọwara naanị onye Igbo, biko kọwara ndị Facebook na ndị Instagram ma ndị TikTok ma ndị ka aha gbugbu atigbogbo ya, kọwatụrụ ha onye Igbo Odibeze. Aha m wụ Queen Odibeze. Another name eji mara m wụ aka ekpuchi ọnwa 1 of Mbaise. So ana m alụ dị na mba 4, di m wee eze na mba 4, ime mba 4. So ọ ga-adịrị gị na mma nne m. Ọ ga-adịkwara gị mma. Ọ ga-adịrị gị mma, dịrị Igbo mma. Ihe ọbụla o mechiri ya zaa. Ise. Ọ ga-adịrị anyị mma. Ise. Ihe anyị ji sị ka anyị kpọọ okwu a taa, ama m na ị ghọtara ihe anyị ji kpọọ ya. Aha nzukọ anyị a bụ omenala Igbo efula. Ụkwa na ihe ndị ọcha na-akpọ tọpik nke taa. Isiokwu anyị taa bụ ụmụ nwanyị ji ọfọ. Biko na ụmụ nwoke anyị gbaghara na anyị o. Ndị igwe, ndị nna anyị, ndị ikom, ndị nke ụmụaka a na-amụbeghị bụ nwoke gbaghara na anyị. N'oge ụfọdụ na anyị na-emefu oke. Onye ọbụla maara ihe gbasatara omenala Igbo ga-ama na nwaanyị anaghị eji ọfọ. Anyị anaghị eru ntu ebe ọfọ dị. Ala na-akụgbu nwaanyị bifo ma ijiri ọfọ. Ala nsọ. Nne m,
ịma okpu mme, ịma na ndị na-ekpu okpu mme na-ebu isi ama ịma Imo na Anambra, ndị Igbo, ala Igbo bụ otu. Ala Igbo niile wụ otu. Ala Igbo bụ otu. Yes. Ihe a na-asọ nsọ a na-asụ ya nsọ. Eziokwu. O nwere oge anọkọtarịkwa ụmụ nwaanyị asịrat na ha bụ ndị nze na ọzọ. Abịa kwuo ihe a ha abịakwa ya mgbagharụ chenji aha ha maka na ha aghọtachaghị. Asị m na ha aghọtachaghị. Ọ bụkwa na ha aghọtachara mee ka ha na-aghọtachaghị, agbagharụ ha echenji ihe anyị kwuru, ha echenji aha ha, ọkụ ya. Yes, ha chenjiri aha ha. Bete ihe na-agbakashi m ahụ ugbu a bụ dat na ụfọdụ ndị ahụ kwa sokwa wee meide ka ebutue ndị ahụ na ha mere arụ n'ala Igbo, bịakwazi ugbu a nọkọọ were aha ọzọ nọkọọ kpọkọta onwe ha. Bete ọwụghị aha na akpọkọtara onwe ha bụ ihe na-agbawashi mmadụ obi. Aha ha na-aza dị mma. Aha ha na-aza dị mma. Onye ọbụla ga-aza aha ọbụla sọrọ ya, onye ọbụla sọrọ ya. Bete ịbịazie nwaanyị akala abụ jide ọfọ bịa n'aka atọ, ihe mee n'aka atọ ikwue nne m asị gị na ọbadebele nne m. Ala Igbo ịma Chukwu mere ihe ọma na agụwa nọkwu n'Igbo Ambassadors. Ịma Igbo Ambassadors bụ otu a na-enyocha anya mara ndị nọ na ya. A na-enyocha anya mara ndị ụdị ndị maka isi na ịbụ nwafọ Igbo, a ga-eme ekichọ na ịbụ nwafọ Igbo. Ọwụghị ịza nwafọ Igbo n'ọnụ, ọwụghị ịza nwafọ Igbo n'ọnụ. Biko ndị na-enye m gift, thank you na gbaghara nọ m bikos na ihe a na oge ụfọdụ nkọwa otu a, ihe jide m n'obi nkọwa otu a, ana m elele onye bụ onye na ihe a. Biko unu abatachala ndị TikTok, thank you na ihe unu na-eme, thank you. Achọrọ m ka mama ga-emenwe ihe a mama asịla oyibo, mama asịla English. Nne mama m ka unu si eme ha without this English because a lot of people na-enye m ihe a. Ifeko, thank you so much my darling. Na mmecha m ga-akpọghachi gị azụ. Anọbụghị m ebe m ga-aza kọlụ kemgbe ị na-akpọ m ga-akpọghachi gị azụ. Dede m gbagharụ m. Ndị niile batacha na onwe ndị batacha na ama m ndị ha bụgachi bete nnọọ biko ụmụafọ Igbo biko ndị ụmụ nwoke, ndị igwe, ndị otu nna anyị ha ma ndị di anyị ha, biko eji m ikpere m nọ n'ala on behalf of this woman anụmanụ unu gbaghara na anyị na o nwere ihe ha na-abụ sọ oge ụfọdụ ha mewe ya sị na ha amaghị ihe ha na-eme. Gbaghara na anyị, kwetanụ na ha amaghị ihe ha na-eme. Maka ọ bụrụ ndị ma ihe ha na-eme, ndị ma ihe gbasatara ihe Igbo, nwaanyị agaghị anọkata chiri aka elu para ọfọ, dịkwa happy, dị proud, buru ọfọ ahụ n'aka, dị proud. Sorry, m na struggle with ihe a m ji eme ihe ahụ nke the other one. Buru ọfọ n'aka, buru ọfọ n'aka, buru ọfọ n'aka gaa n'aka atọ. Nwaanyị akala abụ gaa n'aka atọ, ụmụ nwaanyị a na-aka atọ. O nwere ndị mkpọgachiri oku, akpọrọ m ndị igwe oku, kpọọ ndị chiri echichi oku, kpọkwa ndị na-elenyere anyị anya n'ihe gbasatara ihe Igbo. Na anọ m n'obodo oyibo, anọghị m na Naịjirịa, anọghị m n'ala Igbo, anọ m na London. But London anọ ebe ọbụla m gara, ana m ebu Igbo n'isi, ma ị chọrọ ya ma ị chọghị ya. Ndị China bụ China n'isi, Adanna ọwụghị ya. China bụ China n'isi, India bụ India n'isi. Nwaanyị ngaghị ebu Igbo n'isi. Onye na-achọ ka m bụrụ Igbo n'isi, ya chọọ ụzọ. Ana m echefu ebe a mụrụ m. O nwere ihe a na-akpọ agwụ. Ndị na-amaghị, ndị na-aghọtaghị ihe a na-akpọ, ndị na-amachaghị kọlchọ. O nwere ihe a na-akpọ agwụ n'ala Igbo. Agwụ n'ala Igbo na-akụwu mmadụ oge ụfọdụ. Ndị ga-aghọtacha ihe a bụ mụ amakwago mmụọ, maka na m si ruo ya ka m ji mara maka agwụ.
ama m ndị na-enwe, but my grandfather mbụ dede nna m a na-akpịa dede onye ọcha, onwe na ama dede onye ọcha n'ụbakara. Dede onye ọcha nwere agwụ, ọ ya bụ igwe ndị ebe anyị, eze oge ahụ. Onwe ihe ọbụla ọjọọ, onwe ihe anaghị egbu mmadụ oge ahụ, ntụbeghị m na egburu mmadụ, bete izu ohi, kwa iko, mee ihe ọbụla, eburu ikpe bịa na nke dede onye ọcha. O nwere ike emechaa ndị Igbo, ndị Anambra na-akpọ ịda nra, ada gị nra. Highest oge ahụ bụ ewu, mkpi, because enweghị cow, ahụtụbeghị m cow oge ahụ, adị m ntakịrị, but mkpi ahụ eweta mkpi ma ọkụkọ ewe nke ọbụla na-adara unu iweta ya, aga na ha agwụ ahụ, ịgọ nshi ka ọ bụ akọtụ, egbupie olu, were ọbara ya, mechaa eme ihe ọbụla emechaa enye ndị nwunye ya, ha gashie. Kedu ndị na-eri ihe a? Anyị nwa na-eri ya. Eriri m ya, eriri m nri agwụ. Aga m ericha nri agwụ biri because of Christianity, biri because of ihe ọbụla. Abụkwa m born again Christian in my own way, but aga m eji maka ya tụfuo tradition and culture ndị Igbo, omenala anyị, nwere omenala ndị Igbo tonye n'akụkụ because na ndị ọcha abịara gwa anyị na ndị isi ojii na isi adịghị anyị mma. Mba, no. To me, my belief is civilization started in Africa. So we ha akọrọkọta ya. Nne m ọ bụrụ ya bụ datina ụmụ nwanyị akala abụ. Ihe a na-akpọkwa ụmụ nwanyị akala abụ, ọkwa na ọnụ dede onye ọcha ka nshi wee nụ ya. Nwaanyị akala abụ, gbango ohu, dụghị ihe ị na-eme ngohu, gbango ohu, ị gara izu ohi, eme ihe merụ, pịa ya oge ahụ ha yesa a ga-eme apịa gị ịtarị, ma iyi ama ego ọmụ n'ukwu, ịgbagharịa na kọmpaụnd ebe ahụ, erilizie gị. Ọ bụrụ nke a ga-asị gị ga-agba ọtọ n'ime ahịa, ahụtụkwadị m nke ịgba ọtọ n'ime ahịa, but ị ga-amarị something, gaa ahịa, gata egwu n'ime ahịa, gata egwu, emechi ha. But ihe ọbụla my own distance bụ na emechi ihe niile a na-eme, abịa shie nri, ebupụte, nwaanyị erie ya. Ọ bụgodị na generation ugbu a sị na ha erighị ya, nne ha riri ya ma nne ha riri ya. Ala Igbo nwere ihe ọ na-asọ nsọ, ma o react godo ugbu, ọ ga-react kwa in future. Ala Igbo nwere ihe ọ na-asọ nsọ, ma o metụgo ugbu a, ọ ga-emetụ ụmụ gị ma ụmụ gị. Abịazịa na-ajụ kedu ihe onye ahụ mere. Ị ga-ama na ihe nne ya metere oge ọ na-achọ ka quest for fame, ihe ọchịchọ ụwa, ọ gwụchara ka ha na-achọ ihe ọchịchọ ụwa, ka enotisie ha. Ihe nwoke ga-eme, nwaanyị ga-eme nwunye. O nwere ihe a na-asị na nke a bụ fọ nwoke, nke a bụ fọ nke nwaanyị. Yes, nwaanyị nwere ike n'ala Igbo. Nwaanyị nwere ezigbote ike, enyere powers for women n'ala Igbo. But ike ahụ o mere bụ na usekwu gị, ana usekwu akwụkwanụ gị kichin ahụ anyị na-akpọ ya ugbu a. Ọ ịbata, ịma nwoke na-agba n'ama, nwaanyị na-agba n'ụlọ. Ihe otu nsi ghọta omenala Igbo. Nwoke gacha, ọ labata n'ihe ezi ya. Ihe ezi ahụ, nwunye ya, yes, bụ the head of crown of everything. But crown ahụ ịbụkwa emechakwa bow down to that man. Honest. Onweghị ebe a sị na nwaanyị ga-eturu ugo karịa nwoke. Onweghị ebe a sị dat na nwoke ji afọ na-aga gbugbugbugbugbu, nwaanyị ga-ejikwa. Onwe ihe nchọ ịrụchata. Queen Odibeze, adị m happy na ị batara ihe a. Aga m akpọ aha. Oge anyị na-eme Igbo ambassadors, m sị na m ga-akpọbata gị. Ụmụ onye shiri ọnwụ na m agaghị akpọbata gị. Na m agaghị akpọbata gị. Sị ekere ihe nna agaghị akpọbata gị. Ọ sị na ị bịarụ mmemme ya jiri ọfọ n'aka. Ntakịrị ha agaghị m akpọbata gị maka datin. Ihe ji ọfọ n'aka na mere o ji sị na ọ gaghị ihe ọbụla n'ụwa na gị na ya ga-emekọ ihe. Bete mana onye ahụ anyị na-ekwu okwu ya bụ ntị ga-ji ọfọ wee ga mee ha this Christmas.
ọ bụkwara ọfọ ga buru ọfọ ga kụọ aka atọ ọwụsọsọ iji ọfọ were ọfọ kụọ aka atọ. O nwere ihe ọzọkwa, nwaanyị anaghị ahụ mmụọ n'ebe nshi. Ama m na-agba nkọnkọ a na-agba nkọnkọ n'obodo anyị, ọ ụmụ nwoke na-agba nkọ. And then emekwana nwaanyị anaghị nhapụtụgodu my own place gaa Ọnịcha where I grew up. O nwere mmụọ na-aba ọpụta, nwaanyị anaghị apụta ezi. Nwaanyị a na-agba mmanwụ ebe anyị ndị ise mụrụ m, nwaanyị a na-agba mmanwụ. Den o nwere nke ọ ga-abụkwa n'ọpụta enwere ụlaga na ọtịche. Yes, ụlaga na ọtịche bụ jos nke anyị na-eji egwu egwu a n'ọdachi, but ụmụ nwaanyị anakwaghị echi ya na ụmụ nwoke. Nwere mmanwụ ga-apụta na chichi ụmụ nwaanyị aga ahụ ya. You know, but ụmụ nwaanyị a na-ekwukwa okwu ya nwere ebe ha pụtara na ha na-esho ha nwere I'm not envious. Ka nsọ nke in English, I'm not envious of anybody. Nwe anyị ukwu. Ọkwa ịhụrụ nke nji nke nwa m nke ikpeazụ, ihe ngụrụ ya bụ nke m jika. Ihe nji gụọ ya datị nke m jika bụ datị na no mata ihe ọbụla ịma ịgachakwa elu gaala ọsọkwa gị bụrụ Donald Trump bụrụ Obi Kubana. Ọkwa ịhụrụ nke mụa ji ọ karịrị nke niile ha o juru m afọ. Ụmụ nwaanyị a epozuru ugbu a dengode pose dengode dege pụtazia dị a na espray mmụọ mmanwụ na-enye mmanwụ ego ka egosi na ha ebilọngụọla. Ha mere arụ n'ala Igbo. Ndị nna agwakwa ndị niile a sị gị na m kpọrọ ndị igwe kpọkwa ndị oku, akpọ m oku, but ihe a gwara m bụ dat na ofu nke one of the oku bụ dat na ihe mere bụ na a ga-ahapụ ya ka ndị igwe kpọọ ha oku because na ihe a dị particular about bụ ndị chiri ha echichi, na a ga-achọpụta nke m ọbụghị echichi echiri ha na-ewute m. Nwaanyị na-enwe echichi title. Nwaanyị na-emepụta echichi. Nwaanyị nwere right ichi echichi. Enwere ike ichi gị echichi. Echigori gị echichi. O nwere ihe dị suppose ime na ihe na-adịghị suppose ime. Ogologo red ahụ ndị nze na ọzọ na-ekpu nakwa na ọfọ ọha ndị nze na-eji n'aka na anyị na-ata atọ agụla ihe wu consign dị ya nwaanyị na-ekwesịghị ime. O nwere ihe ọzọ. Hi from US, thank you from Texas, thank you for joining. O nwere ihe ọzọ ha mere ha amaghị nọ ihe ọjọọ. Mwa believe na ha amaghị ka ahụ. Onye isi ha si na ọ bụ prime minister. Prime minister n'ala Igbo bụ Onowu. Nwaanyị a na-aza prime minister. Onowu ka ọ bụ. And apart from Igbo Onowu, before bụrụ Onowu, ọkwa ịhụrụ iri anyị anwa tong. A na-aka ya reza. Hey. Before you go know, that is the spirit of manhood. The spirit of manhood for you not to be lying. Lying, yeah. Because people know who shall kubugi because why? Yeah. One ibem. Si na ọ bụ Onowu yiri ihe na ya na ọ bụ Onowu buru ihe a buru ọfọ na-anụ nwaanyị ala nsọ nwaanyị bu ọfọ n'aka. On behalf of them, I'm begging Chukwunna, Chukwu okike abịama, ala Igbo gbaghara ha. Ala Igbo gbaghara ha. Ọ bụchara ihe m ga-ekwu. Ala Igbo gbaghara ha because na ha amaghị. Ọ bụrụ na ha ma, ha agaghị eme ihe a ha mere. Nke ha matara na n'ọnwụ ihe ala nsọ. Ha mara ihe ha ga-aga. Ọ bụkwa gị anaghị anakatakwa hapụ otu ha na-apizikwa the gods of the land. Ime ha ala a na-apizi the gods. Ha ga-achọkwa onye ga-enyere ha aka aga apizie the gods of the land. Ala Imo steeti ebe ha nọ wee mee ihe anwa. Ha emerụọla ala. Ha ga-agakwa gaa mekwa ihe dị n'isi ya. Awụghị m onye dibịa, awụghị m onye ọgwụ. Ọlụ m bụ na mma omenala
omenala Igbo ana otu nsikwu a ga-eme ọkwa every Friday aga m na-eme ụbọchị Friday niile a ga na-eme ihe a nke taa bụ maka ọfọ nwaanyị ahụ ji ọfọ ụmụ nwaanyị na-anaghị eji ọfọ ka ha ghọta na nwaanyị anaghị eji ọfọ na nwaanyị a na-ekpu okpu ndị nze na ọzọ mba emecha nke ahụ aga m ga-akpọbata eze mmụọ o nwere eze mmụọ Ikechukwu aga m akpọbata eze mmụọ ga-abịa gwa ha ihe gbasatara omenala Igbo emeide n'elu emewe n'ala emeide n'ala abịazi reverse emewe n'elu ọ bụghị ihe jiri eji n'ala Igbo anyị nọ na-ata ahụhụ nke na-enye anyị nsogbu asị nọ insecurity nọrọ na ọbara ụmụaka anyị ewetiri n'ala na-enye nsogbu ka a chọọ ka a ga-esi klinsi ọbara ahụ ụmụ nwaanyị anyị abịakwuzie ime ihe na ụmụ nwaanyị akala abụ bịakwuzie imebichiri anyị ala Igbo anyị ma na o nwere otu ihe ga-esi mee otu a si otu aka rụta mmanya ozuo ọrụ ọnụ ha nwezi ike arụtazi otu a eburuzie ya a na-ekwu na ụmụ nwaanyị dị London ọ ya bụkwa another thing because nke mbụ bụ ndị London somebody kpọrọ m si m Ọdịbeze na ya ma na m esoghị na that club si ya mba so anọ m na London emeghị m travel to Imo State m nọrọgodi n'Imo State aga m abanye ihe ụmụ nwoke na-eji eme mụnwa nwunye eze ama m omenala Igbo aga m abanye na ihe ụmụ nwoke na-eji eme ihe mere newo na a ga-etinye ya ọnụ mebi ha amahụ ihe ahụ ha na-eme n'ọwa arụ nne m ya bụrụ na ha amaghị ka anyị niile kweta na ha amaghị betu ugbu a na ha amarala ihe nji bido ihe a ịma oge ahụ ihe nke ọzọ mere ebukwa m ya n'isi betu nke ahụ bụ na ụmụ nwaanyị UK mere ya si na nwaanyị na-aza nze na ọzọ they were humble to change the name humble enough to change the name but ugbu a ebidozie nke ọwụgo ndị UK abịazasị na ndị UK ịma ihe ọbụla ha ka akụtụkpọmasị na ụmụ London ụmụ UK akụtụkpọmasị na ụmụ UK ọ ihe a m kwuru otu aka rụta mmanụ ekesa ọha betu ụmụ nwaanyị ahụ ha gbekwara taprut ha gwiri egwe ụmụ nwaanyị na-akpata ego ụmụ nwaanyị dị sam machara mma kpatarala ego na-emepụkwara ndị n'ọnwa otu ọ dị ha nwekwara obiọma betu ihe m chọpụtara wụ eche na ha ma na nwaanyị a na-ekpu okpu ndị eze na ọzọ ana nwaanyị a na-eji ọfọ ana nwaanyị mgbe o nwere nke m hụrụ ebe nwoke bediri down kelee dia prime minister o were akụpe kụọ nwoke n'azụ ka ahụ ke gbawara n'isi ọ gbawara n'isi nwanne ka m na-ekwu ya bụ na ihe a na-ekwu n'otu aka rụta mmanụ ozuo ọha and then ị bịakwa nsị ka ịgwa ha ka ndị si na ha amaghị ka ha mata ha eche nọ ihe ọjọọ na ị na-eburu ha anya ukwu nke gị nekwana nwaanyị ka anya ukwu onye ọbụla na-akwụla bi na nke ya ka ha hakwa wee mee ha n'idikwa ịlaghachi azụ ga appease the gods ọ bụrụ na ha appease the gods o nwere ebe a ga-abata o nwere nzukọ a ga-abata n'obodo a ha bata ahapụ ha mmụọ ga-akụsa ya mmụọ n'ọhịa ga-akụsa nzukọ ahụ maka ha emerụọla Igbo ha emerụọla ala Igbo o nwere nzukọ ọ ga-abụ emewe ha bata mmụọ agbali na onye ọcha ga-akụsa nzukọ ahụ because ihe mmụọ ihe gbasatara m ebe a nọ mụ na ụdị ndị ahụ agaghị erikọ nne m oke ọ dịla late anyị chọbụrụ m ka anyị kpọọ ya bifo anyị na-ebido anyị chefuru echefu mụ na ụdị ndị ahụ anyị ga-eji emechizi mba nọrọ ọfụma ndị ha na ndị na-agba nkịtị mali na onye ọcha agaghị agba nkịtị ha emekarịala ya I love these people. I'm not kidding. I love them. But no matter how much love I have in you, ịbịachi buru
ịpịa ịtụ omenala Igbo na nshi ịra anyị nshi n'anya, a ga-edowe gị ebe ị dị suppose ịnọ. Ụmụ nwoke anyị kwa nnọgachina gba nkịtị, ụmụ nwoke anyị macha ha n'ọgba nkịtị. Echefukwala o ihe a m kwuru n'otu aka rụta mma na ọzụọ ọba ọha ozu ọha whatever. Ọ bụrụ na enwe ihe a na-akpọ ịmara na nwunye gị na-etinye aka n'ọkụ, ịhapịa mgbọsị aka ga-akpị ya, agaghị akpagidekwa gụwa. A ga-ajụ gị oge ịma ịkwụsịkwara ya, and mụ believe gom na nke ịkwụsị n'azụ. Onye ọbụla ga let's call a spade a spade. Onye ma ihe ọjọọ akpọọ ya oku. N'ala Igbo ihe ọjọọ akpọọ gị oku. Ndị Igbo na-atụ ilulu si oki nọrọ nga nwata na-eme ihe ọjọọ ya mara na ya ahụ ihe ọjọọ ya gba nkịtị, onwe punishment ga-abanyere dat nwata, ọ ga-erute oke ahụ. Exactly. So onwe ala nsọ ụmụ nwaanyị a metere na onwe ụmụ nwoke ndị mara na ihe awa ala nsọ achọghị ịkọrọ etu ụmụ nwaanyị ndị a, that punishment ga-erute ụmụ nwoke ahụ mara na ọhịa ọjọọ ka ha mere gba nkịtị. A ga-erivisit ihe ahụ, ihe a na-akọ ugbu ahụ ihe a na-akọ, a ga-erivisit ụmụ nwaanyị a mere arụ. And ọ bụrụ dat na ndị okenye nọghị achọghị ikwu okwu, Malin ebidola and finish with ụmụ nwaanyị a, mbịa kpọọ ha one after the other. Aga m akpọ ha niile ihe merenụ bụ ihe ọjọọ. And ọ bụrụ na anyị nwere ndị na-edu anyị here, o nwere ndị mmụọ dị ready take bullet on because of ihe gbasatara Igbo, but ọ bụrụ na onwe ha mere na this thing, ha chere aka ọrụ m. Ọ gwụchara ihe m nwere ike ikwu. Ihe a show I want suppose ịbụ for 30 minutes, anyị anọla 8:27, so 3 minutes to 30 minutes. Anyị ejizi egwu anyị mechie. So ka mma ma mkpọ egwu ahụ na ma ebe nna ka m finish this one, werezie this one kpọọ dị egwu ka ọ ga-apụta ka m finish na TikTok. Ndị TikTok ka ọ dịnụ mbọsị ọzọ ka anyị ka n'ụzọ ụka. Aghọtachago m ama ataraghịkwa m taa na Igbo a nsoro, but every Friday bataranụ m Friday ọbụla bataranụ m ka anyị kọwaa ihe onwe ihe ọbụla na-ewute ndị o nwere ndị ọzọ ndị makwa maka akụkọ Igbo, ihe gbasatara Igbo ga na-abanyere anyị ka ha nyere anyị aka kọwaa ihe gbasatara Igbo otu ọ ga-esi dịrị anyị mma. Ụmụ nwaanyị a na-echi anyị aha ka ha kwụsịzie, ma ụmụ nwaanyị na-echi ọzọ, ma ụmụ nwaanyị na-echi ichie, ma ụmụ nwaanyị na-eji ọfọ, ma ụmụ nwaanyị na-ana aka atọ, ma ụmụ nwaanyị na-ekpu okpu red, ka ọ kwụsịzie, ka ụmụ nwaanyị bụrụ nwaanyị ka nwoke bụrụ nwoke. Ọ ihe dị suppose ịbụ n'ala Igbo, nwaanyị bụrụ nwaanyị ka nwoke bụrụ nwoke. Ka m kelee unu ndị TikTok, thank you. Unu anyị emechala. Thank you so much. Ifeko, thank you so much for all the gifts. Thank you so much. Ndị niile batara unu, thank you. Darunu so. Shirley Lawrence, I can't call everybody. Thank you so much everyone for joining. All the 3,300 and something people batara. Chukwu gozie unu. Ma ndị na-anụ asụsụ anyị ma ndị na-anaghị anụ asụsụ anyị. Chukwu ga-agọzi unu. Okike abịa ma ga-abụrụ nke unu. Ihe ọjọọ agaghị erute unu aka. Ọ na-abịa n'ihi unu nọ n'azụ, ọ na-azụ unu nọ n'ihi. Chukwu okike abịa ma nne Chukwu ala Igbo ga-bless unu niile. Unu niile. And onye ọbụla nwere ihe ọjọọ n'ebe ndị Igbo nọ ya chere gawa. But ndị Igbo anyị ga na-aga n'ihi. Na aha anyị ga na-aga forever and ever. Ndewo. Okay, nne m ka mkpọ distin ka mkpọ ya na distin ndị ha ndị ede m nọ ka ọ dada m nọ ka ihe m ga-agwazi unu ndị StreamYard, Facebook na YouTube, biko ka mme ihe na ka m werezie egwu a bụ egwu dị m na amụ a m kwụrụ ụgwọ ha kọrọ m egwu egedege okwu omenala. Yes, ka anyị ga-ekọ ya ọnụ.
That's the voice of our ancestors. Yes, the voice of our ancestors. Ọja igwe ụdị ọja ọ kpọrọ dị nne m otu a hai nke onye chiri ya tụrụ ihe Igbo na-atọ pieces ọ ga-adịrị anyị ma ọ ga-adịrị nwoke ma ọ ga-adịrị nwaanyị mma. ise Igbo women ambassadors ugo eji eje mba. ụmụ nwaanyị azụ anọ ka Oh yes, anyị ga na-emekwa ihe Igbo na-aga ihe ọma ga na-eso anyị. otu a Biko nụ gbakọtanụ next week Friday na Friday ọzọ na-abịanụ ka anyị mekwa ihe ọzọ, ka anyị mezie nke ga-adakwa ụda ka ha ghọta dat na ihe Igbo bụ ihe mmụọ. Ngwa nnụnụ ka chi foo unu.